I better go about the top of get milli on my name. Miller my in the I can make Ibu ndị ọma na-ege ntị ndị na-anụ ọnụ m mbụ mmiri ọma na-enye ndụ taa ekele m unu ebe dị mma ya mmelụ ise ezumezu nwanne m mmanwụ ezigbo mmadụ mmanwụ olibogo a na-emerụ nkịta mma nke bụ eziokwu ị na-anya mmanụ na ọ bụrụ ọnụ ka eti azụ n'ọrụ ụmụ ihe ya agwa nwaanyị asị agwa na di ya ọ bụrụ ife niile bụ iwe abụla anya mesị gị ife niile bụ iwe abụla anya sanọ ntụ ndị na ọ nwere akwa ya bụ agbasa asụcha agbasa ya na mụ nọ m hụrụ akwa ya bụ asụcha ewete n'ezi ọ dị n'ezi wee kọọ otu akọsa ebe nwe bụ ezinụlọ ibe anyị na-ekwu bụrụ ezinụlọ anyị ga-adị mma ezinụlọ nwụ dị mma Anambra adịwo mma ezinụlọ gị dị mma Anambra adịwo mma aba m bụ Chukwu jekwuru m nwa na-azodo nwa Nweke ichie mmiri ọma na-enye ndụ akwa rafa a mara aka iwe na-eme bụ ọdịnala abụ anyị na-eme bụ ka o were anyị mma ka aba anyị dị ọnọdụ obi ka obodo anyị dị ọnọdụ obi ka Anambra dị ọnọdụ obi ka Igbo dị ọnọdụ obi ka Biafra dị ọnọdụ obi onye ọbụla asị na onye dịrị ọnọdụ obi na ndị nwe ọdụ obi amaghị nwa bụ ọdụ obi anyị bụ ebe ụdị ete bụ egwu anyị yeghị egwu maka na ọ nwere ebe a ji eyi uwe egwu anyị bụ ndị Igbo bụ ndị Igbo anyị bụ ndị atụkpa odi ndị aka anyị bụ ndị aka odi anyị ji aka otula mana anyị na-eme ezumezu isi mụ na ya abịakwana ka anyị nọlịa na-eme ezumezu taa ka ihe bụ ezumezu ezumezu bụ abịa na ndụ m nkịta bụ Chukwu jegwu nwa na Azodo Nweke ezumezu bụ isi ezumezu m niile bụ akụkụ na anọ bụ nnụta nwa ya mgbe oche nwere ọkpa na anụ ejiwa nọdụ ezumezu m abụ nene bụ ya mere m njiri ezu ọka na mmadụ mmejiwa azụ eke zuo oyo zuo ahụ zuo nkwọ ezumezu m abụ nene bụ ọra agwụ ọra alụsị ọra mmụọ ọra ndị mmiri beghara tawa bụrụ enu ebụla na wabụrụ nkịtị wee mechaa wapụta ibe na ndụ m ọba bụ ezumezu mụ na ba na-akpa mụ na ba mara ka esi akpado mbọsị ebe a mere ibe dị m mma nke nebe mbọsị nke ba mere nke ndị njọ bụrụ mụ na ba maka na-emere njọ sọsọ na ebe bụ mma eri njọ mata ya ka ya bụ mme na-emerere mma takwata na enwe mụ na ba dị na mma nwasị ka anyị nwee obi ahụ lesi ọdata ezumezu m bịa ka mụ na ba kpalịa mụ ezumezu wee bịa ihe mezi ezumezu wee wụọ ụmụ Igbo ndị anaghị efu na enwekwana ihe eji ama dibịa maka nke mbụ bụ kedu ihe bụ dibịa ka anyị sike ebe apụtara maka atị nke ebe anyị sinyere anyị aka maka a na-akpọ dibịa ụfọdụ aghọtazi bụ dibịa ya tutu ya bịara azụ nke bụ dibịa ọrịaneze a sị na okwu a gwara nwa nwere nne ka nwa na enwere nne ji amụta ire eji mma gị awa na-ekwu akwụkwọ nsị na mmanya ejidere na nwunye ekwu ebe mma alịbụ dibịa nne m na nna m gwara m bụ dibịa ara sị na nwata nwata ekwudere nne ya okwudere ndị isi mmụọ ndị isi ebuchi enwere ihe na mbọ n'elu ụwa ogugwu nwa ogugwu ibe anyị nwere Chukwu abịam Chukwu onye okike abịam bụ abịa malụ ọ bịara n'oge mmanụ ya bụ Chukwu okike abịam na n'ibe nna abatazie na Chukwu okike abịam bụ mmụọ a na-awụrụ anya enwe di abịam ahụ ya bụ dibịa mkpobili dị na ya ejiri wee pịa dibịa bụ dibịa
So I don't know kike na mbọ nwa na-ekwu bụ Chukwu abịa ma ọzọ bụ di abịa. Ọzọzi bụ arobu na-agụ bụ mma abụ na-mezuru bụ akwụkwọ na-atụ abụ nne violu ụwa niile ụwa ji ụwa bụrụ akwụkwọ na dara ada. Ya bụ Chukwu na di na ezumezu abụ nne bụ ọra mmụọ atụrụ kpa ụdị bụ ndị isi abụ nne bụ ndị gboo bụ ụmụ nwaanyị etokala ọkalete ụba bụ ọmụmụ abụ ụba bụ ụwa ụwa bụ na ọba bụ ezumezu abụ nne isi onyele Chukwu abịa mana di abịa mme Chukwu abịa mee ka onwe mụ bụ di abịa ma onye m okike n'aka. Ezumezu bụ ihe okele ihe nyere m aka ka okike abụ wee zuo oke. Ezumezu abụ bụ abụ mụrụ ọmụmụ abụ ọba bụ ọrụ ụbọchị va bụ ụlọ evo ya ọkara ọ bụ na ọrịrọ ịma na ibe na-emezuru na ụlọ ụgwọ ọkpa n'ime akwa na-ataba ewepụ ụgwọ ọbụla iwepụrụ na ite abụ isi n'ọkada na wa na-atọ ọkwụ chinchin ya bụ ezumezu ahụ. So dibịa na-ekwu okwu ya bụ di abịa m ewepụ Chukwu ọ bụrụ dibịa na-emerụ dibịa n'ike. Dibịa na-eme dibịa maka na ọ bụ ọrụ ntaramahụhụ dịrị ya na ọ ya achọrọ ihe eji agbụọ ndụ ọjụ o nwere ike mmụọ anwa achọrọ ka ọ gwa ya bụrụzi otu ọya anwa ọya achọ ya anwa were aka ya gwa onwe mụta ya ebe bụ atụ ọya ọzọ ọya chi ya ihe ọ ji atụ ọya ahụ nne bụ o mee ka o jemebe owe ya ka o mebe jụ atụ ọya ọ nata onye jegedebe ya ihe ọgwụ ya wọgụrụ ị na-enye anya ọ banye n'ọbịa were aka chọwazado eju adịrị ya mma tụrụ ya emepe anya gwa ebe na-eme ya ọmalị ya omebi ya ndụ adị ọzọ ndị mmadụ ndụ na ọ bụrụ dibịa niile bụ ndị pụtara fọs onwe wee mewe dibịa na mgbọrọgwụ na mkpara akwụ na-ekwu okwu anụmanụ dị n'ọbịa na-ekwu okwu nke dị ụlọ na-ekwu okwu ikuku na-ekwu okwu anyanwụ na-ekwu okwu ọnwa na-ekwu okwu kpakpando na-ekwu okwu ihe ndị dị n'ụwa na-ekwu okwu na-agacha aga o nwere iwe ekwu obi ibe ihe ọbụla isi n'ekwu obi ibe okwu obibe bụkọs one day ibe ka weti bịa opuchuo osebe ahụ kwụrụ ọ dị mma n'ụlọ o nwere ịgasị gị na-alụ atendek n'ebe mbọsọ ya bụ ọbụrụ mmadụ ya gwa gị. So na dibịa bụ obi ibe ya na-apụrụ apụ na mmụọ ka ọ bụ onye ọbụla ọbara n'ime ya emebie onye abụ enwe mmụọ nlụta mmụọ ndokwe mmụọ eji edokweta ive onye abụ bụ dibịa na-emebiri ive dibịa enwere ike imebi ive dibịa nwere ike ịkọ nsị dibịa ya agwọ nsị dibịa nwere mmụọ nlụta dibịa nwere iwe a na-alụtanwu dibịa ya kpalụ dibịa ya kwa nka dibịa ya eme ụzụ dibịa dị talented spiritually ibe onye dị bụ ọrụ da nọ mediteti akwa n'ebe abụ ya dị mmụọ eji emebe abanye n'ime omebe abụ excellent. Mmadụ na-emekọta abụ na ezi arịrọ na mgbe gboo na ọya mụrụ nwa dibịa na-agbanwe mmadụ avọ bụ ndị be anyị mgbe gboo dute nwa ma ọ bụ na ezi agara mana ọrịa eme ka ezi agana maka na anyị na nwa nọ n'ime avọ na-ekwu okwu anyị na mmụọ abụ nne ji amụ nwa na-ekwu okwu na Chukwu ka anyị bụ. So na ya mere na ndị be anyị na-etiere anya n'ihe gbasịtarị mgbawara onye ọbụla gbawara mana ọ nwere ibe si wee gbuchie ibe mmiri si amị ya na-arị ya ma m na-abịa na branch ahụ ibe nye nwa nọ as a branch na o nwere ibe si aka ọtụ ya from taproot ọ na-adị amịtazi mmiri ya na-ebute oke mgbawara ya na-ebute oke operation na agbụrụ na-eme ibe ọgbụva na mmụọ akwụ na mma a na-emere operation maka operation bụ ibe ike ka ọ bụ na ibe ike adịrọ mma. Ibe na agbụrụ ọbụla so ọdịnala na-emeghị ibe n'anya believe me ọ bụrụ ọba dị power maka na o nwere oji aka ya mụọ onwe ya onye ahụla na ivuru na-eme mistake na-emelu onwe ya ọ bụrụ intentional na ịmara ibe tielie o ji uwe nwee ike kpaa ụda agba na ovu ndụ ahụ ọ na-echerish o ji maka ọwụchara ọgba pefum ọpụta n'ụzọ n'anya ka onye ala ewere ya. So na dibịa bụ ebe lichukwa ọ bụrụ dibịa mmadụ ebusena dibịa agha na dibịa na-edokwe edokwe a sị na ofeke ọmala ọgwụ mara mgbọrọgwụ mmadụ agụ ọ ndị ofeke o nwere ndị ọgwụ mere dibịa ma ọ nwere ndị bụ dibịa na-agba ọgwụ anyị nwa bụ dibịa na-agba ọgwụ anyị na-akọrọ nsị anyị na-emekwuru ọnụ ọgwụ anyị na-agwa bụ ndụ maka na ọgwụ bụ ndụ anyị na olile anyị bụ ọgwụ anyị ọgwụ enwere aja ava onye na-akpọ ọgwụ ajọ ọgwụ na-ekwu dịka like mmadụ ịsịra bad good onwe bụ bad good ajọ ọgwụ bụ good already so ibe tinyezi ajọ ọgwụ bụ onwe gị nata ahụ no ihe nwere bụ ibe na mbụ
positive and negative. Positive bụ ọgwụ, negative bụ nsị. Ọ nsị bụ ebe anyị na-eberu nsị ka anyị na-akalụ. Mana ọgwụ ka dibịa na-agwọ o ji azọ ndị nke ndụ. Ya bụ dibịa. No, ava ka agụrụ awụ o ji adị ka awụ na-esi ntị na ọ ṅụrụ anụ ọkpụrụ ka ọza. Ewo ya mgbele ji asị nwere oyi eme kama ya arịrịa ka ya kwe n'isi ka chi wee bo. Come on,